ndị be anyị Igbo anyị abịa Igbo Class World. This is classic match. Ụmụnne nwaanyị be anyị bịa kpọọ ụmụ nwanne anyị nwaanyị wee sị na fa bịala ịlụ ụlọ na mba United Kingdom and ụgwọ ụlọ galala ọnụ one room bụ 800 pound and ọ pụta 1.6 million n'ego naira na fa akwụnrie standard room. Ịmago nwekwe nke enyefa ma 7 fa akwụnrie. Onwezi onye maara fanyezi ife obele rumu nwa abara aka na ụkwụ dịka a na-eke rumu ụzọ atọ sifa nọlụ na-ama na-eji maka ibufe aka isi fasizi na ihe ha mee bụ na fa ebute bọnkụ wee dọbazie n'ụlọ ka ngwongwo fa wee baa. So ụmụaka na-abụ na-alalụ n'elu ofuke dị 7 ofuke dị 8 nwoke na nwaanyị ya na di ya na-alalụkwa na bọnkụ ahụ na nke ana. So osi na apụta abalị like this di ya abịa ka esecha ibonge na bed ya na-eme kwekwo kwankili kwaji die a na-esechekwa ibonge ya na-eseche na-agbakwa iche na mmadụ bụ ewu ọ na-agba. So bed ya na-eme mkpọtụ osi ha ụmụaka ga-etetekwa bido na-ebe akwa ọ na-eyizi ụmụaka egwu ya kwụsịrị kama ụmụaka jebe akwụkwọ kama anata bịa mee dana ịdị na-eme ihe a di ya sị anya mechipụ ọnụ na-ekwuzi n'okwu ya mechipụgodi ọnụ na ọ ga na-enyelili ibonge ya na fa ga na-agbalili iche na mmadụ bụ ewu a na o nwere ihe mee ka ọkwụ onye ọnụ na asịsị na-enye ibonge ole esi ma na-arụ adịrọ gị na-arụ dị gị kedu ihe iji a na-excuse na ụmụaka amala ihe na fa mara nke a na-akọ. So ọ na-asịkwa ya na ụmụaka ma nke a na-akọ 7 years fa amabago nje ahụ and na fana anụ ya ite na fanara anụ ya famakwa ihe a na-eme and fatolite fa chọọ nje ozugbo ka fa test ya nne na nna fa na-eme. So ọkwana argument ya na-abịa na ọ na-abịazi ọbịa ọjụ so esemokwu a na-esezi ọ na-agwụ ya na ị na-akụ n'ụmụaka ikwe na ntị ị na-akụ n'ụmụaka aja ana na ntị na ihe a dịrọ mma kama idupufe akwụkwọ ịbata anyị gbaa ite na mmadụ bụ ewu anyị seche ibonge mana ka anyị ligolo elu bedị ọ na-eme kwịkwọ wakịlịkwakịlị na ọma mmezi ọkwana ya ụkwụ wee na-esekwe n'ihe nke ụmụnne biko kedu onye na-eprove point di ekwugosisi na ị gara awọ m ibonge ole esi ma ọ na-arụ adịrọ gị na chukwu kwulie mmadụ kwulie nwunye ya sị ụmụaka na-anụ ihe a na-ekwu mgbe fa ga-eto fatonitere onwe ike ọ dị 12 ma 11 obido gbaba n'ụzọ chọba ka o test ihe nne na nna ya na-eme and na-eyi ụmụaka egwu onwe mgbe emeketa kwakịlịkwa ihe ịkwọ ụmụaka tete na-asị mama papa ka ezi nke na-eme andị omego mmena abụ ụmụaka tetezie nọla ana na bed na-akpọfa ịghọtago na-asịzi ke nke na-eme. So ụmụnne kpalụ mfe alụ afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetara unu ozi ọma ka emesịa.